Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar ekwuola ugbu a na ọchịchị gọọmenti Tinubu abụrụla nke jiri mpụ na asambodo akụrụ akụ wee mara, ma kọwaa na kemgbe ọtụtụ afọ ugbu a Tinubu na onwe ya abụrụla onye a na-arụ aka banyere onye ọ bụ, afọ ole ọ dị nakwa ebe ọ gụrụ akwụkwọ. Dịka abalị asatọ ụlọikpe nyere maka ịnụrụ banyere ọnọdụ ahụike Maazị Nnamdi Kanu kụrụ ọnụ taa, okwu mkpesa ahụ malitere n'ụlọikpe taa, maka ọ dị otu jikọtara ndị ọrụ ahụike n'ala anyị apịachichabeghị nnyocha ahụike ahụ, nke mere ka ọkaikpe James Omotosho nyekwuo ha otu izuụka imechapụ nke ahụ, bujezi okwu ikpe ahụ gaa abalị 16 nke ọnwa a. Onye isi otu jikọtara ndị ọrụ obodo ala anyị Joe Ajero akatọla osote onye isi ala Kashim Shettima maka ịdọnyere ụlọ ọrụ Dangote ukwu, ma rụtụ aka na ya bụrụ na ha emenyere Dangote karịa nke iwu kwadoro maọbụ megide ugwu ruru ndị ọrụ, na ha ga-echere aka mgba ha. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.